Akwụkwọ na-ama Ezikiel isi nke 2. O wee sị m, nwa nke mmadụ, guzo n'ụkwụ gị abụọ, m ga-agwakwa gị okwu. Mmụọ Chineke wee bata n'ime m mgbe ọ gwara m okwu, wee mee ka m guzo n'ụkwụ m abụọ, wee nụ otu onye na-agwa m okwu. O wee sị m, nwa nke mmadụ, mụ onwe m na-eziga gị jekwuru m Izrel, jekwuru mba dị iche iche ndị na-anụpụ isi, ndị nupụworo isi n'okpuru m. Ha onwe ha na ndị bụ nna ha ejehiewo megide m ruo n'ụbọchị nke taa. Ụmụ ha bụkwa ndị na-enweghị ihere n'ihu, ndị obi ha dị ike. Mụ onwe m na-eziga gị ijekwuru ha. Ị ga-asịkwa ha, otu a ka Onyenwe anyị bụ Jehova sịrị. Ma ha onwe ha, ma ha ga-anụ, ma ha ga-aghara, n'ihi na ụlọ nnupụ isi ka ha bụ. Ha ga-amara na onye amụma anọwo n'etiti ha. Ma gị onwe gị, nwa nke mmadụ, atụla egwu ha, atụkwala egwu okwu niile ha. Ọ sị na ogwu na uke dị n'ebe ị nọ, a sịkwa na ọ bụ n'etiti akpị ka ị bi. Atụla egwu okwu niile ha, atụkwala ụjọ ihu ha, n'ihi na ụlọ nnupụ isi ka ha bụ. Ị ga-agwakwa ha okwu m niile, ma ha ga-anụ, ma ha ga-aghara, n'ihi na ndị nnupụ isi nke ukwuu ka ha bụ. Ma gị onwe gị, nwa nke mmadụ, nụ ihe mụ onwe m na-agwa gị. Abụla onye na-anụpụ isi dịka ụlọ ahụ nke na-anụpụ isi. Saghepụ ọnụ gị, rie ihe ahụ nke mụ onwe m na-enye gị. Wee hụ, ma lee, otu aka nke setịpụrụ nye m, ma lee, n'ime ya ka akwụkwọ mpịakọta dị. O wee gbasa ya n'ihu m, ma edere yarị ihe n'ihu na azụ. Ma ihe edere yarị n'ime ya bụ abụ akwa dị iche iche, na ịsụ ude, na ahụhụ. Isi nke 3. O wee sị m, nwa nke mmadụ, ihe ahụ nke ị na-ahụ, rie ya, rie akwụkwọ mpịakọta ahụ. Jee gwa ụlọ Izrel okwu. Wee saghepụ ọnụ m, wee mee ka m rie akwụkwọ mpịakọta ahụ. O wee sị m, nwa nke mmadụ, mee ka afọ gị rie. Ọ bụkwa ngịrị afọ gị niile ka ị ga-emeju n'akwụkwọ mpịakọta nke mụ onwe m na-enye gị. M wee rie. O wee dị n'ọnụ m dịka mmanụ aṅụ na ụtọ. O wee sị m, nwa nke mmadụ, jee baa n'ụlọ Izrel, were okwu m niile gwa ha, n'ihi na ọ bụghị ijekwuru ndị asụsụ ha miri emi, nke ire ha dịkwa arọ, ka ezigaworo gị onwe gị, ma ọ bụ ijekwuru ụlọ Izrel. Ọ bụghị ijekwuru ọtụtụ ndị asụsụ ha miri emi, nke ire ha dịkwa arọ, ndị ị dịghị anụ okwu ha. N'ezie, ọ bụrụ na ọ bụ ha ka m zigara gị ijekwuru, ha onwe ha ga-ege gị ntị. Ma ụlọ Izrel agaghị ekwe ige gị ntị, n'ihi na ha adịghị ekwe ige m ntị. N'ihi na ụlọ Izrel niile bụ ndị nwere egedege ihu siri ike. Ọ bụkwa ndị obi ha siri ike ka ha bụ. Lee, emewo m ihu gị ka ọ dị ike megide ihu ha. Ọ bụkwa egedege ihu gị ka m meworo ka ọ dị ike imegide egedege ihu ha, dịka nkume adamant nke dị ike karịa ọmụ. Otu a ka m meworo egedege ihu gị. Atụla egwu ha, atụkwala ha ụjọ, atụkwala ihu ha ụjọ, n'ihi na ụlọ nnupụ isi ka ha bụ. O wee sị m, nwa nke mmadụ, okwu m niile nke m ga-agwa gị, nara ha n'obi gị, nụrụkwa ha na ntị gị abụọ. Jeekwa bakwuru ndị e mere ka ha jee biri n'ala ọzọ, bakwuru ụmụ ndị gị, gwa ha okwu sị ha, otu a ka Onyenwe anyị Jehova sịrị. Ma ha ga-anụ, ma ha ga-aghara. Mmụọ nke Chineke wee bulie m, wee nụ olu nke oke ụzụ n'azụ m, sị, ihe a gọziri agọzi ka ebube Jehova bụ site n'ọnọdụ ya. Wee nụ olu nke nku niile nke ihe anọ ahụ dị ndụ ka ha na-emetụrịta ibe ha, na olu wiil niile nke dị n'akụkụ ha, ọbụla olu nke oke ụzụ. Mmụọ Chineke wee bulie m, bupụ m,
wee jegharịa n'ilu obi ọnụma nke mmụọ m. Ọzọ, aka Jehova nke dị n'ahụ m dị ike. M wee bịakwute ndị ahụ e mere ka ha jee biri n'ala ọzọ na Tel Abib, bụ ndị bi n'akụkụ osimiri Keba. M wee ruo ebe ha onwe ha bi, wee nọdụ n'ebe ahụ ụbọchị 7 n'anya ọ na-eju m n'etiti ha. O ruo n'ọgwụgwụ ụbọchị 7, n'okwu Jehova ruru m ntị sị, nwa nke mmadụ, onye nche ka m doworo gị nye ụlọ Izrel. Ị ga-anụkwa okwu site n'ọnụ m, dọọ ha aka na ntị site na m. Mgbe m na-asị onye na-emebi iwu, ị ghaghị ịnwụ, ma ọ dọghị ya aka na ntị, ikwughịkwa okwu ịdọ onye na-emebi iwu aka na ntị ka o si n'ụzọ mmebi iwu ya pụta, ime ka ọ dị ndụ. Onye ahụ nke na-emebi iwu ga-anwụ n'ajọ omume ya, ma n'aka gị ka m ga-ajụta ọbara ya. Ma gị onwe gị, mgbe ị ga-adọ onye na-emebi iwu aka na ntị, ma o sighị na mmebi iwu ya na n'ụzọ mmebi iwu ya chigharịa, onye ahụ ga-anwụ n'ajọ omume ya. Ma gị onwe gị, mkpụrụ obi gị ka ị napụtaworo. Ọzọ, mgbe onye ezi omume si n'ezi omume ya chigharịa wee mee ajọ omume, m wee tinye ihe ịsụ ngọngọ n'ihu ya, onye ahụ ga-anwụ n'ihi na ị dọghị ya aka na ntị. Ọ bụ na mmehie ya ka ọ ga-anwụ. Agaghị echetakwa ezi omume ya niile nke o meworo, ma n'aka gị ka m ga-ajụta ọbara ya. Ma gị onwe gị, mgbe ị ga-adọ ya bụ onye ezi omume aka na ntị, ka onye ezi omume ghara imehie, onye ahụ wee ghara imehie, ọ ghaghị ịdị ndụ n'ihi na a dọrọ ya aka na ntị. Ma gị onwe gị, mkpụrụ obi gị ka ị napụtaworo. Aka Jehova wee dị m n'ahụ n'ebe ahụ, o wee sị m, bilie, pụta, jeruo ndagwurugwu. N'ebe ahụ ka m ga-akpanyere gị ụka. M wee bilie pụọ, jeruo na ndagwurugwu ahụ, ma lee, n'ebe ahụ ka ebube Jehova na-eguzo dịka ebube nke m hụrụ n'akụkụ osimiri Keba. M wee dakpuo ihu m n'ala. Mmụọ Chineke wee bata n'ime m, mee ka m guzoro n'ụkwụ m abụọ, wee kpanyere m ụka sị m, bịa, mechibido onwe gị ụzọ n'etiti ụlọ gị. Ma gị onwe gị, nwa nke mmadụ, lee, ha ga-atụkwasị gị ụdọ n'ahụ, chịrị ha kee gị agbụ. Ị gaghị apụkwa n'ezi n'etiti ha. M ga-emekwa ka ire gị rapara n'okpo ọnụ gị, ị wee ghọọ ogbi, ghara ịbụrụ ha onye na-adọ aka na ntị, n'ihi na ụlọ nnupụisi ka ha bụ. Ma mgbe m na-akpanyere gị ụka, m ga-emeghe ọnụ gị, ị wee sị ha, otu a ka Jehova Onyenwe anyị sịrị, onye na-anụ anụ ya nụrụ, onye na-aghara aghara ya aghara, n'ihi na ụlọ nnupụisi ka ha bụ.